Ndewo. Welcome back to my YouTube channel, The Igbo Teacher. Aka m bụkwa Nwada Edna, onye nkuzi Igbo. To all my returning subscribers, thank you for keeping the channel going. My sincere appreciation to all of you, and to all those who have been watching without subscribing, or those that are seeing my face for the first time, those that are coming across this channel for the first time. You are highly welcome. Kindly hit the subscribe button and turn on the notification bell so as to be the first to get informed whenever we drop a new video. Si okwu anyị tata bụ akụkụ ahụ mmadụ n'asụsụ Igbo. That is, our topic for today is parts of the body in Igbo language. Parts of the body in Igbo language. Akụkụ ahụ mmadụ n'asụsụ Igbo. Ka anyị bido. Ma ọ bụrụ na ị dị njikere, adịkwa m njikere, ngwa ka anyị bido. Isi, head, ntutu, hair, ntutu, hair, anya, eyes, iku, anya, eyebrow, iku, anya, eyebrow. Abụba anya, you see this little one, this tiny hair is here. Abụba anya. Eyelashes. Ibi, nose. Ọnụ, mouth. Egbugbo ọnụ, lips. Smack your lips. Egbugbo ọnụ, lips. Eze, teeth. Ire, tongue. Ntị, cheeks. Ntị is not ntị. Ntị is ears. Ntị, ears. Ntị, cheeks. Agba, jaw. Olu, neck. Some people say onu. We use onu when you want to appreciate someone's voice. You can say, when somebody is singing, you can say onugi ogene, or you say onuga amaka. That means your voice is good. Onu in this context means good voice, not neck. Not neck. Ubu, shoulders. Obi, chest. Ara, breast. Breast.
breast. Azụ, back. Azụ, back. Afọ, belly. Afọ, belly or stomach. Utube. Utube is your navel. Navel. Utube. Navel. Utube. Navel. Aka. Aka. Hand. Aka. Hand. Mkpịsị aka. Fingers. Mkpịsị aka. Fingers. You can see my 5 fingers. Fingers. Mkpịsị aka. While nails is mbọ aka. Mbọ aka. Mkpịsị aka. Fingers. Mbọ aka. Some people say mvo, but in my own dialect we say mbo. Mbo. We don't say mvo. We say mbo. Ọ bụ aka. Ọ bụ aka. Palm. Ọ bụ aka. Palm. Palm. Ọ bụ aka. Ukwu. Ukwu. Waist. Ukwu. Waist. Ukwu nwanyị Owerri. Sometimes you hear people sarcastically say ukwu nwanyị Owerri. Ukwu nwanyị Owerri is not waist too in this context. Ukwu nwanyị Owerri means big bum bum. That is ukwu nwanyị Owerri. But when they say ukwu, ukwu means waist. Ukwu, waist. But whenever you hear ukwu nwanyị Owerri, big bum bum. Ukwu, legs. Ukwu, legs. Apata, ukwu. Apata, ukwu, laps. Apata, ukwu, laps. Apata, ukwu, laps. Ikpere ukwu. Ikpere ukwu. Nails. Ikpere ukwu. Nails. Ikpere ukwu. Nails. When someone says ikpere m dị n'ala, Jesus, aka m dị n'elu, aka m dị n'elu, you are praising God. Jesus, ikpere m dị n'ala. Mercy Chinwe song, ikpere m dị n'ala. That means you are giving praise to God. You are reverencing Him. Ikpere m dị n'ala means I kneel before you. Ikpere m dị n'ala. So anytime you hear ikpere, ikpere means nails. Mkpịsị ụkwụ. Mkpịsị ụkwụ. Mkpịsị ụkwụ. Toes. Mbọ ụkwụ, just like mbọ aka. Mbọ, when you hear mbọ, nails. If they say mbọ aka, fingernails. Mbọ ụkwụ, toe nails. Mbọ ụkwụ, toe nails. Ndewo. That's the end of today's lesson. Don't forget to like, comment, subscribe if you haven't done so.
tụsaa ihe onyonyo a ka ndị ọzọ soro gị mụta. Ka ọ dị. Bye.